onye nye gị award ka e promote we ha nwa anọrọ. Kedu ihe Portable na-emekarị? Zazu ayayayaya I'm a babu, I live in the zoo. Mana with ihe niile ahụ ọ na-akụgheri ndebe ha ya asị gị n'ọnya highest. Jee ga-egwu Portable Zazu a jee ga ihe niile okwu na ya okwu n'ebe ahụ mpụ ekpa kilam duam jee ga onye na-anụ Yoruba ya kọwa ke na-eghe ihe onye a na-akọ ifu na ihe niile ọ na-akọ ọwụ nonsense mana ya nwee oke with nonsense niile ahụ ọ na-akọ ndebe ha ya akpụ ya gbarịa visa kpọta ya London kwụọ ụgwọ na blọg e-post oye. Gịnị ka a na-eme? A na-epromote ya maka gịnị ha ghọtara media. Mana ị afụ onye be anyị kwa onye be anyị gụrụ nyakwasa mina nyakwasa sankewaze sankerewa ebe ka debe anyị onwe ife dị iche ya na Zazu. Okedu ife dị iche ya na Zazu. Mana ọkwa ofu ndebe anyị anọ gị ka ọ na-asụ n'ọmị akwa nsa ya na ka ọ na-asa sakwere gị ka ọ na-asakwa ife onye onye ejeche ife ya arụ gị ka ọ na-agụ eriri ya mmadụ diọkpara mmadụ tetara ọrụ mị akwa nsa mena abụ ihe gbara ya n'isi onye onye ejeche gba abụọ ka ọ ghọọ bụ uru igbugodo the zeal gbuo the charisma gbuo ihe niile wute ọnụ complete and ma ndebe anyị i criticize mmadụ na-atọ ha ụtọ. Ịhapụkwa na onye ahụ sị ya ngwa mezie ihe onye a na-eme onye emenwu ya and ofu onye criticize kwa ha na ofu onye nke ọ sịkwa ya na na-eziokwu onye nke ọzọ ajoin ya na-eziokwu onye nke ajoin ya before you know what is happening egogo obi onye ọnwụ na-egbugo onye a. Yes. Ndị nọ mgbago ndị Yoruba dofe mmanụ ha ife ha believe owo as long as onye a mere ihe anụnwa postuo nwee 1 million view onye a nwee potential enwere ya n'ime enwee ihe o mere o ji nwee 1 million view na n'ọdịrọfele ife onye ọwụ na-akwadobe a na-epushie nke ndebe anya bụ na ị nwere ike ịgbagide nya anya na-asị carry on you're making us proud ka bụ nke anyị ọ dịzi ha ka ị na-achị arife ifo ya bịa this boy kwu ka ọ gafee okwere ebe anyị chọọ ka ọ rọ na-aga ịgbatuo onye a mba he's doing too much mba ọ sị ya ka anyị pụta there. That was not our plan. Ọ sị ya ka anyị pụta gị ka ọ na-eme ka anyị chade